Igbo nwe mmadụ, udo dịrị unu. Aha m bụ Maazị Sugarman. Anyị abịakwala ọzọ iwetara unu ihe emume anyị bụ ilulu Igbo na nke ụbọchị taa. Anyị na-asị ihe onye na-eme dị mma bụ ezi ihe, ya gaziere ya. Tupu a gaa n'iru ọzọ, aha m bụ Maazị Sugarman, onye eji onye ube one of Africa wee mara. Onye mụ na ya nọkwanụ na nke ụbọchị taa bụ lọlọ m Roberta. Lọlọ, ngwa kelee ndị Igbo. Igbo ndị ọma, ndewonụ. Igbo ndị ọma, ndewonụ. Ilulu anyị na-ewetara unu na ihe omume nke ụbọchị taa bụ ilulu nke na-asị onye ụbịam anaghị aza omeọkachie. Onye ụbịam anaghị aza go say it again. Onye ụbịam Onye ụbịam anaghị aza anaghị aza omeọkachie. Omeọkachie. Igbo, Igbo, unu anụla ya, ka ọ dịwazie n'izu ụka ọzọ. Ngwanụ lọlọ, sịrị ndị Igbo bye bye nụ. Bye bye. Am I done? Did I Yes. finish it? Oh, Yeah. okay.